Ndewo ndị be anyị. Tata ihe anyị ga-eme bụ ọnụọgụgụ Igbo. This video is about counting numbers 1, 2, 3 in Igbo. Today we're going to count from 1 to 20. Okay? Ngwa ka anyị bido. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu maọbụ itenaanị, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Ọzọkwa ka anyị gụkwa ya ọzọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Yes, that is 1, 2, 3 in Igbo. How to count numbers in Igbo from 1 through 20. Do you know how to count numbers in your language? I'd like you to share how you count numbers in your language. I might make a video showing the various ways different languages and dialects count. Especially for other Igbo dialects. I just used the Central Igbo, which is called Igbo Izugbe, to count. So I had to use the Central Igbo because there are other ways, other dialects count their numbers. So if you are an Igbo person, and you'd like to share how you count in your dialect, I'd really appreciate it. Thank you so much and have a wonderful day. Don't forget to like, share, and subscribe to this channel so we can learn a lot about Igbo language. Thank you for being a wonderful audience. Bye.